ndị na-ebe a bụ ụmụ gị ndị afịa, especially in the main market. Ozi zila anyị na ụnya ka anyị pikie na 2 options inyere anyị maka ya ka anyị ji wee bịa. Anyị lụ wee sị na nke ka ya adịrị anyị mma bakwazielu ndị Anambra unu bụ option 2 ka akpagasịa ụfọdụ ife aka. Na anyị ga-ewetakwa suggestion, then na ga-reclaim at the parks, then ikwukwazi maka Johnson Street by Soludo Road. Ife ndị a niile dị mma, mana abịa na suggestion ka esi anyị welu bịa, anyị bụ n'obi na ọdịna mma Anambra bụ ife na-echuguola oge ọbụla, na option ọbụla or suggestion ọbụla si na gị ya dị mma, mana ife anyị na-ayọ bụ ka enyetụ anyị obere oge ka anyị kwado onwe anyị wee kwalụ ngwongwo anyị wee pụọ n'ebe alụ illegal structures. Daalụ sir. Bụrụ ma ịbata n'ime ahịa dozie ime ahịa, eso m na-ekwusi ike na ị ga-emenwu ihe dị na ya. Ihe nke imegolu na maybe 4 years or some months to complete 4 years, anyị fụrụ ya. Unless ma ọ bụ onye kpuru isi ma ọ bụ onye ada anụ ihe bụ onye anyị ama. Anyị fụrụ ọrụ niile ị lụrụ na Anambra steeti, sa anyị wee na-asị gị Chineke kwụọ gị ụgwọ. Chineke welu arụ ike wee kwụọ gị ụgwọ. Chineke welu ezigbote ezinụlọ ọma wee kwụọ gị ụgwọ. Governor Soludo nye directive na ọ bụrụ na anyị azụrụ afịa on Monday, a ga-emesi afịa. Ndị mmadụ na gọvanọ emeghịla ebe ọ na-ekwu. People did not come to market yesterday, so definitely gọvanọ mechie afịa. Efugo na anyị agbakọtago n'ọfịs kịta otu onye isi afịa niile dị na Anambra steeti, it is stakeholder, ka anyị tụọ alụ, ka anyị mara ibe anyị eme, ka anyị jee yọọ nna anyị kwuru Soludo. Maka the main issue anyị na-ayị ya bụ security. So o mego security dị n'anya na Christmas awa, onye ọbụla gba Christmas ebe niile ga-anọdo. So people can entertain fear, but I've lost the reason, because na Mondays anyị na-eje ebe ọbụla anyị chọrọ ije, gagharịa ebe ọbụla anyị chọrọ ime. So again, the governor meant well to us. He meant well to the traders. Maka onweghị ya akụcha obi si ka obi elu ahịa, onweghị ya amụcha nwa si ka nwa ya taa. So gọvanọ chọrọ ibe ya abala anyị uru. Ọ chọrọ ka anyị bido nwebe ulu, maka ọ bụghị anyị nwee ụlọ anyị ewelu nye, anyị nwee ụlọ anyị ewelu je dozie ebe anyị zụọ ụmụ anyị. Ọ chọrọ ka anyị na-enwe ulu a na-efu na Monday. So anyị na-atụ alo anyị jee miti ya dịka nna, anyị kọwakwala ya, kwekwazie ya nkwa, anyị nwere ike ikwu ya ka ibe wee dị mma. So anyị fụ na people dey concerned about the safety of their goods. Ke assurance na-enye ndị traders now? Yes, I've said it before. Na security adigo na Anambra State. Inekwuzi anya the governor of Anambra State goes to security more. Ya na-ekwu n'ime afịa. Yes, n'ime afịa, because o metụ imi, o metụ ọnụ, ndị anyị abịa n'afịa ya esukwa from outside wee bịa. Security adigo ebe niile, nke ime afịa bụ top notch, 110%. Ime afịa kịta ngwa since eji wee mebe ibe, onwedịgo ụbọchị nọ ibe eji wee mee n'ime afịa. Security, we have our internal security. The governor boosted the security of the market. Afia niile dị na main market and the environment. The well secured.
so gọọmenti emegokwanụ nke ha nwere ike ime kama onwe nke ntụnyere alụ ndị banks ụmụ akwụkwọ transport system parks niile dị around ya bụ na mebesia ibe on Monday ndị bịara abịa afụnụ ebe ndị customers si abata so anyị na-ayọ gọvanọ na ụmụ ya ka anyị bụ and ọ chọrọ ka ọ dịla anyị mma so anyị ga-agbakwanụ mbọ rube isi ka o wee dịla anyị na mma maka ndị Igbo si na nwe ugbo ekpere na abụ na ọnwụọ nne ya. Okay, so somehow I know maka rumor of protest in the Madeleine na ayahekwe as the market executive kekwano mbo na buy for something doesn't happen. Tata ebido na ebe nkwesịrị ime wee wụ alụpụta paakị moto ebe nna paakị wee na-apụta fụ ndị mmadụ ụfọdụ ya apụta na kaba were anya ba fụ ebe ndị mmadụ gbakọ but Chukwu mere ebele people nwere trust n'ebe their chairman nọ. I address them wee gwaba na okwu abụrụ okwu mgbaghalị onye ọbụla nwee